Chief Ned Ojekwere, Ezeogo, Dogo Chinyere for Abundant Autonomous Community. Highland Africa, Chinyere Denna, Mara, and the Mons, thank you. They are not back Korea. That's not Chief Mackenzie Collins, is still not here. General Swat okay, you are here. Okay, our able general. The Amunesra La Rob, and when I
nwoke bụ ugo. Chọbụrụ eke ya bụ oji kasịrị ike. Maka ha so agụ na nsogbu adụ. So anyị nabatara ya na Jesa na nke ọkpara na nke mmụọ nsọ. Chief President Ukwedroha. Okay. Come on. Hello, MC. Hi, Chief Ojabdo Ipopo. What's wrong? Chief Ndukwe Drug. Chief Chukwuma Okorie. Key up.